No. People are now in a mahani. I'm going to some killer. I think I'm going to in animal sashimi. If from me was Ranger, I did be a paloma. I when I did, I did. They gamble. I'm a baby. I mean, I was not taking some killer. I'm only no lazy to that. I flashy with the cycle of women. Oh, na cut of sand. Now, seen a harbor mother. Nahana Bakuna. Nahana, I have left. No, could just you put a chana hana. A biama chana. I had drug him mother. And I sunk it. I nearly what. Cherry, you did gamble like Gambag joke. Among the among the American Lumbinger. Up like the Hawaiian rose in the reading. Up like Langa Lamponia, the guy Galo. Nalanguria, Biazuri, Lamuro, March West here. I don't know how they come, how they call. If not this now, one before you, after Moon and Kero, all of a big and from in a dodgy trouser, as well as nearly early to work, in a dodgy trouser, when it goes on, not that way, name is this. I go in Zuzu. Then I'm going to go and take it. Here, I'll be able to the house natural. Apollos, Mango is you go where my this is Rogalanya. Is you on Rolanya. One baseball man, Osman Baggy, let go my hammer here. I'm not going to is you. Up here, Irichana, even Emiana, Manonina de Hanalo, Yama Miri, Mijana, how was that chapter? Hanaga, no, wash up shooter, Igana foul. Image was there, Afro-Ganaya, I like it, I'm not going to I Rose, my own dear Hambo, Tessie, Monday, Gamble, baseball match. I went there and I will love a bull of Bacalacaway. He was down to Hambo Macala, Hishike, Hishike, Obrigate law, Otis in the boom of law, Kaluma Bonio, when in your white color, Kemakachago. I get Coco. You but you Bacachana in Hana. Imiana, Mammy, Moy, and whatever. Manina, in a field. Pusazia, shaft to shaft and I got it. I like what Apollos, but you got 4 Apollos now. In fact, the Apollos, coconut on a Cabodia, you have got Apollos. Yeah, Carafa, 1 bit. You want you. Oh, guess it. No, toss around. Almost soon. Believe it was son. Almost soon. Jonah Kellos. Almost soon. Jonah Baby. I want to come Obre hindi kichi mo one nation. Iko ko alam no Jonathan. Bo joke ya. Iko ko alam no na. Bo joke trabia. Have watam gawa me batan na. One nation ka hindi po ya ya. So bano. Oga Silas. Odi Oga Silas.
Chef na Sophia, ishọrọ kwunu mma. Ụlọ ọgbakọ na mena mmadụ na-ekwu okwu ebe a na enwe m onye ọbịa. Lekwu ụkwụ nwere lekwu ụkwụ nwere. Biko si ebe a tupu mena mmadụ kọrọ akụkọ dị mkpa. Onye si ebe a pụọ. Kpara aka ha dị. Ndị fọrọ ụmụazị. Nne ma mama m ma ọ nwụrụ n'ude. Nke agwụla akwa m ike. Eweta ọkụ ewere ewere nke agwụla m ike olu n'abalị ọka ya. Ukwe na okwu a gbara m ihe a unu na-afụkwa ihe a na-eme chere ego dị biko ịma akara okwuturu okwu ụbọchị a si ka anyị hapụ ebe anyị na-akwụ chọọ ebe ọzọ ịma anyị kwuru ekwu si ka anyị gbanwee ebe ahụ anyị na-akwụ ọya nwa akwa ekwuru m esi m kwuru ya ọ nche na egwuregwu ka m na-ekwu ọ hụkwara ego niile maka ụra anyị ga-akwụ ma nke nọ anọ bifo anyị akwata n'ụlọ a chere ego dị aṅụchara mme laghachi ife agwụ m na-emota jijiji chere eze isi ọrụ bịazie nkụrụ gawa m na-akụ agara m gaa kwụrụ ihe m na-afụziwu di na nwanyị onye nke ọzọ abịa o tinye di ya aka n'ukwu n'ihu m ka m marakwa na ọ bụ di ndị na-abịa eme otu nke gbawasịchara m obi ọ dịzi m kasị m ga-akwụ ụdọ nwụọ nke bịazi m n'ihu kwụrụ na-amị ọnụ ịma nke ị na-ekwu bụ obele ife afa mee gị bụ obele ọ fọrọ obele ha ga-anọ n'iru gị chibe ihe ị na-afụ ya a sị m unu ka anyị kwụsị akwụna na akwụna abụla ọrụ akwasị m unu ka anyị chenji elu be ezu na-ajụ akwụna abụla ọrụ ka anyị chọọ di ibe m na-ekwu di ka anyị chọọ di ka anyị n'ọdị ọkwa nka na-abịa nekwa iru ka ọ na-isi awụ afụtawo ọkwa nka ị chọtala m akwụla abụghị ọrụ chije ịgbarakwa jewe gbarakwa aka lọta akwụna na bụ ọrụ ọ bụrụ na ọlụlụ ibe ị na-ele bụ onweghị ka ị na-ele chọọ di ọ maka enwe ego ji alụ ọ garacha lọta ọlọta ya akọ stori chọọ di na asị na ike gwụ ọba ụka ịlọla di iburu m ụzọ gbaba akwụna jedi anụ nnụ ọnụ ka o wee metụ m nekweghị ịka na aka na akwụna ọ dị nnọọ mma mana ị na-etinyekwa ndị kọstọma na-azụ gị ahịa n'ekpere maka na ị kwesịrị ị na-etinye anyị n'ekpere si Chineke ya biko Chineke bi n'eluigwe ọgọdọ ya na-akwụ n'ala nye nye ndị kọstọma gị ahịa ka ha lụọ alụta ego abịa na-azụ gị ahịa ka a na-akwụ ụgwọ ka ị hapụ ịdị na-akwụ anyị n'akwa ka ije kọfeshọn ịlaikiri ego karịa gọọmenti ịlaikiri ego karịa ndị ụlọ nchekwa banye iburu ibu cheka nkwụ spika na ma ibuga iburu ibu ịbanye ọkara tata bụ okwu Chineke ị kwesịrị ije goro keke gara ebu gị na-agba taya agbatuela shekasaba ihe niile nọ n'ala
ego gị bụkwa 250. Nwaanyị ego gị bụ 250. 250 ka enye m mmadụ anaghị 50 na 250 ka enye m 250 ka enye m ọmụsị gị bụ ibu mgbe ị na-ata atọ gị ta chikin rie ihe niile ị na ego shọpụ ị na ego nepa ibube bucha ị mara ego gị bụ 250 pasị meshin na-agara ọnụ ego gị meshin ekwere egwu machine m jizi ike arụ ọrụ ibuka ebe ị ga-agbara m taya rituo ka njechọ ndị na-ebu ibu mmaghị ana na-afọ were ego gị were jiri ego gị ihe ụta ya m oge arụ ihe ụjọ ka zaba ihe niile ozugbo ịbanye ihe nne m nwụ Ọ na-eti ọkụ taa, o mere ka uwe echi. Anyị ahụ ọkụkụ n'abalị maka ọkụ. Hapụ nka. Onye nkụzi anyị nyere asaịmentị chefuole. Ọ dị ka nkeji laptọp ka dị m mee ya. Ọ ka anyị gaa cyber cafe. Sophie, biko oge agala. Daddy, good afternoon, sir. I don't know. Jeff. Everyone? Fine, sir. If I got water, because you brought up, I don't hear you, Manikita. Sophia, only have a new. Only your son, I woman. Suppose as I know. What is such a kitchen? Oh, really know that they're not a woman there. You know? So I'm reach on a back. Daddy, sorry, I will keep the laptop give me assignment. Daddy, email to the internet. All that you use a laptop. You get your assignment, you don't wait to browse. It's a no easy. Yes. All of man laptop on the is work. And go the York we have big. Okay, what? All different assignments. For Different teaching, no matter na laptop no the York is you work. Onye mere m ji si inye anyị ego cyber cafe ka anyị gaa cyber cafe. Iwe ike inye anyị. Cyber cafe. Ọ dị nso. So ụlọ akwụkwọ ugbu a na-ejecha ụlọ full assignment. Ọ na-ejebe cyber cafe use of laptop. Iwe laptop na onye ihe available na laptop m na-eri ezigbo ọkụ. Ọ nọ mechara ichere mmiri ihe a niile na-enye ọrụ whole socket ọ na-arapịa sọsọ fan ọ na-ha. Daddy. Yeah. Oh. Man, you wanna go and do what I asked you to do.
mgbe anyị gara akwụkwọ ihe a na-akpọ laptop a na-ekwu browsing almost every 2 weeks here ka a na-ego kaadị prepaid card na-agwa m use laptop Nne, what's up? Good evening, man. Ka ebe isi Agara m cyber cafe iji mee assignment. biko si m n'igbo ọzụzụ mkpa ime ụlọ ọsịsọ na-ewe ọsọ ikwu ka ọ dị ka ọ dị ihe a na-ahụ ihe ị na-ahụ isi nke nwa ịhụrụ nke a kara agbalịtụ n'obere ịhụrụ Sofia nwa ọ na-arịa alụ cha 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 otu a ka di m na-emekwa ụmụ m onwe ha nke mụ na ha na-ekwu okwu n'iro anyị nọrọ n'iro ebe niile anyị bi bụ sọ ndị obodo a bụ ihe juru ya anyị bịa ka anyị kwuo okwu asị mommy what ị ma na mgbe m na nna m ha bi anya ka eji ekwuru m okwu ọ na-awụ ndị ọbịa bịa ewere anya kwuo nnọọ enwe ya maazị ozugbo nke iwere anya kwesị mi ịhụla na ya nọ nne wọsọp ịhụrụ ka m gwa gị aga m enye ka iwu ma mụnwa ma ha asụghị Igbo ọ na-esere m na di m okwu ya ose ya chọkwa m ịma ihe ya emekwa bụ mmadụ ịma ka o ga-esi wee hazie ya ọ bụrụ iwe tie ya ọhịa mmemme ọ bụrụ na ọhịa na-esere m na di m okwu ya ose ụdị ha achọ m ya ịhụla na ya ma ọ na wọsọp nwa na uzi wọsọp Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajarụ ngwongwo Silas Nwaaba Kedu iwetere bọtọ m n'ọbụ? ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajarụ ngwongwo Silas, ị na-akpọ m nne gị chere. Enweche gị nwere. What did you wait? I bought them 500 naira, so mineral lab, la card 100 naira. Silas, change in the book. Edola me maka ụgwọ ọkụ na-abịa abịa. Ike m ji atụgharị na-arụ. Silas n'anya ajarụ Wait, mineral mbebe azụrụ with 500 and you get this boiler change maka ego ọkụ a ga-eso last week. Nwanyị change dị ke bụ Eke na-amalite elu. Silas okwu ọzọ m ọzọ. Ke go no na mgbe ọ bụrụ unu na-abụ mkpọtụ ụdị ọ dịkwa. Apollos. Lekwa na abụ okwu n'ụka. Lekwa m bịa zụrụ mama sako mineral zụrụ ya card 100 naira. Nye 500 ko onye m change ya bụ ọ dị gbamgbo la adịkwa change ya nwere. Na dị change nwere. Ara ko ka akọ. Mama ọta. Onye ọ na-akọ eziokwu. Edola m change ahụ na-ekwu okwu. A ga-eji akwụ ụgwọ ọkụ. Ike m ji atụgharị na-adịzi. Ị ga-eji akwụ ụgwọ ọkụ. Cherekwa ka abịa, chere ka abịa. Ụgwọ ọkụ ọ nke ịkwụgoro akwụ ka ọ nke ị ka ga-akwụ akwụ. Jọjọla m ya. Ụgwọ ọkụ nke aka ga-akwụ. Ike m ji atụgharị Anyị a gị na ego ya bụrụ akụ eju afọ. Ihe na nkwụ mmadụ ego ọkụ nke a na-akwụba akwụ. Ma mbọsị a nwa nwoke tiri ma nne nwaanyị ka ọ bụ ihe eji nwaanyị na-esu ya nwaanyị ka abịa ihe na-eme ka ngwa gị eziokwu ọ dịrọ mma ihe were gị anya ihe were gị ịnata ego ka ịnata ego na ilecha onye gị iri ọfis ya bụ Silas Nwaaba lechi iri ọfis lelelele nwaanyị were gị anya were chenji anya were chenji anya ụgwọ ọkụ edowegere m. na nwaanyị okwu na ụka napịa ego gị hapịa ọgụrụ ego ahụ ọgụrụ chenji a jide ọgụrụ ego ahụ hapụla m gị ya ọgụrụ ego a ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajarụ ngwongwo
Silas Nwaaba oke pụta bịa bụrụ ego ka ọ bụrụ ọtakwa ego gị jime gịnị ebe gị gịnị mreta ego na shọp ka i were m ga-ahazụ nke n'isi bed ọtakọ gị ga nga were nye m ego m nne m hafụ na ekisa akparị m ka ndị mara gbakọ niile m na-agụ ọsọ m na-agụ n'ụlọ adị ịma ihe nwe mkparị nne ka akpakọ niile m na-agụ ọtakọ maazị godi ebe ka ị ga-anya iji were ime nderi na-arụpụta n'ụlọ ebe ka ị ga ejere m ebe ụmụ nwoke be m na-anọ mụ na ụmụ nwoke jeje nwe ebe ọ bụ na n'ụlọ ọtako mme ka ọtako eme ka ọtako oke racha mmanụ ọtako ọkọkọ bịa kpụrụ akpụ ọtako ijiri ego m gaa gị na ụmụ agbọghọ na-emechigara agwụ ụmụ agbọghọ ụmụ nwoke be m ka m na ha dị n'otu ọtako ọnwụ nnọọ na ime otu m si gbara so m ga-enwe ihe mbụ n'afọ a ihe mgbe m nwere gị m ji m nọpịa ahụ nwere ike nọpịa ahụ mama dọchie m ka alaki m ile ọtako nye m ego m nwoke buru nchi iro ite ofe m dọwara anụ nọ ya na-agụrụ m ya otu mkpụrụ akụkwa n'ime nye m ego m nye m ego m ị ga-enye m ego m ama egosi m ugbu a ọkwa ndị amị ngwa m egosi ndị sawa ndị amị ka azụ ọtako aga m esi ya ọtako ha m n'ụkwụ ọtako butuo m ugbu a ọtako se butuo m ọtako butuo m Silas ele ndị inu m na ha bịara na o ọtako egwu ọnụ nne ọtako ha ị na-esi ọtako ị na-agba gbakwa gbagburu onwe gbakwa kịtị gbalụ ele otu m ụdị ihe eziokwu ọkwa bụ nne m aga m ihe karị mere aga m asị ekele gị ebe ọtakọ onye ka ndị ọbụla m na ya sikwu nwa ha ikwu otu ọrụ mgbe ga ị ga gị lọkwute m n'ụlọ ọtako ara ebekwe mgbe gị ekwute nụ na ada bụ rie Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu